Officer. Officer, Monsa. Good morning. Hey, officer, abu m ogiri na afa. Na agbalo onye owo na afa. Nche gbali afa enwiye me na ndo it last night nlolo na no na nlo na atụ ike egbuo wata. Atugide ijide with akodo ekwa iwe a na akugide iwe ọ dị ka enwu na dị nlo wata go. So onye ka njiwe. Yes, so we ju aro obute ke iwe dị nlo for to se mo gwa na ora ka akpa isi na iwe a na atụ iwu ke. Ije elu olu ke. Ayi abakwara ya elu na station. Station Reporter DPO nlo ahụ. Iwe sign ya Undertaking. Onwe emelim na ndụ ma. Ọ gị ọdụ n'aka. Officer iwe akwa afa ka nna agba. Amagwa m na ya resolve this. Ihe make statement na ya do ka file the report. Obulo mo. Office, that like office I want to break close. We are. Okay, office unu ya. That yellow gate. Office sign. My officer. Ya wa afa ka nna agbalugo. Helpful DPO. Abagwa m na nsogbu nke nsogbu ya sara agba ndị officer ka mba na aka.